Hey, ndị be anyị ekene m unu biko na ọ nwere ịma na-asị onye nwanne nwoke na-agba ji egwu n'afịa ihere ya na-eme nwanne ya ebe ọ dọ nọ. So o nwere voice bịa leak ya ịma na unu ma Ezeikuku nọ. Ezeikuku ị kwesịrị ịmụ ya. Ezeikuku nke anọ Ethiopia, yes ịmụ ya. Nke anọ Ethiopia ọ ya nwa. Na o nwere ihe nwanne nwoke mee n'obodo. Ndị obodo wee jide ya. Wee caution why according to the village law ịmago ka esi adọ mmadụ aka na ntị na village via ịpịa ihe na ịmago onwe ka esi apịa mmadụ ihe na village apịa gị ihe adọwa gị azụ obele ka i wee kwete. Mana ihe ndịzi against bụ mmadụ ịpụta tụọ nne na nna ya mmehie ha n'ihu na public no mata ihe parents gị mee gị no mata ihe ọ bụla nne na nna gị mee gị n'ụwa ịpụtara na public slender ha backfire ha kwuo ihe ọbụla na onye nwa na-enwego total disconnection between you and your onye ọbụla imego na onye nwa ibulu efe bịakwa ya dịrọ mma. Ihe ndị against bụ the most important thing they against bụ why insulting your parents in the public. Let's say all parents gị caution ha na according to nwanne na nwanne caution na parents gị ịgwakwa ha sị ha na n'ihe a ngwongodi ha mee na like Bible says foolishness is bound in the heart of a child, or foolishness is bound to a child, or no city according to the version ego. So na ndị ọbụla kagolo nka omume ha na-adịkwa ka ọmụmụ ụmụazị na ghọta. So onweghị ihe ọbụla m na-afụ ya the reason ya bụ parents gị mechaa gị pụta itiwa n'obodo na-aba still kpọrọ parents gị iyi gbalịa ha n'ihu ọha ma ụmụ nwanne gị, because na ọ bụrụ na nwanne gị nwoke eme ihe obodo ya eji pịa ihe obodo ekwesịrị ịpịa ihe. Mana biko achọrọ m ikwufushi okwu, achọrọ m ka unu gee this voice anụ na voice a bụ nke dabata anụ nsị ka ntụgharị ụmụ ụwa maka na edo m na ihe ọbụla mmadụ na-eme be it Christian or Muslim or being omenala enwere side a na-eti si ekweele nne na nna ugwu na ọmata ihe ọbụla ha mee ekweele ha ugwu maka ada ama ama. Na vidiyo anụ nwere na anachiata azụ. Hello, Otto. Good afternoon, good evening. Busy aside, no Ezeikuku. Otto, I don't happy. So, ibara alo n'azụ ka eme igwe arrest. Unu kpụrụ igwe kpụ ndị ohi ndị na-ezu ori ndị mkpụrụ mmiri ka apịa anyị ibe ịgba ha mmụnwa. I'm a man in that family. In that family, after you, Igwe is me. Emmanuel, one day, but Italy. Now I have a video teasing a group. That was you on your by your own order. It's like with the law of me. Otto, Maggie for Joe. I will do you bad. Let them stay clear from me till world ends. When you want, as long as you are quite young, but if you got off, never give for Joe. I will do you bad. Hey, oh God. As a still blood able, Ecuador, Cable Igwe, Bugara can do Bodo, Captain Yabayodo, Epohomua. Whether good or bad, Epohomua. So I'm nobody now. No, I'm poor man. I'm coward. I'm idiot. I'm basic robber. Ikebodo General Assembly Ekenemono. Ikebodo General Assembly Asankomalo no Nama. Afambo Fabian. Nnemezie John. Ale Mezie Aziamanso Iku Gwaranwoye. Omwagama Ase Alosiana Kolobambam Ezeikuku. I was descendant of Ezibehuru Nosumo. Okonya Abgani Abonyo Wam. So the parents will be over. Abmoyosmo will be one over. I know why I say all these things. Because my phone Kuoku, I can never forget my own. And I'm a joker.
ana m eme ọdịnala Igbo ọgwụ ka m na-agwọ donu ike bodo ndị nwe m maka asị na ebe ebele ụwa ka mmụọ ọnya na-ebili ofu nne na-ama ofu shi adịrị eke mmụọ bụ Ezeikuku ana m eme ọdịnala Igbo shi na-edu m ije otego eri oge m ji sị na mmagha na grupu ebe a because achọghị m grupu na-ekwo ekwo maka mmiri na-ekwo ekwo na-ele isi mmụọ m achọghị ife na-ekwo ekwo mana because of 1, 2 or 3 things anyị sita ka mba tinye olu na grupu ebe a na because na asị na ha gụọ onye afashi ya nalụ o nwere ife na-eme na m follow today online alagba m o wee bụrụ na eburu my brother Igwe Ikwu gwara mbụ ndị youth ụmụ ike wee na-apị ya ife na-egbu iyi gbanye ụdọ hai oge m fụrụ ya o wutere m mụnwa bụ Ezeikuku have I never done enough for Ikebodo to give me respect abụsị m ofekere Ikebodo Ikebodo bụ obodo nji etu ọnụ Ikebodo bụ obodo nji aba mba Ikebodo bụ obodo nji anya isi abụsị m ofeke na Ikebodo etoro nke unu siwele eto mana I rise above all my mates and my ages in terms of community oge a na-ekwu na kachi obi ji akadọ na ogwori egbu mebisi ebe anwa eso mgbe ego ebe anwa ka achụpụ ya ebe anwa kwuchita leta na-etiri police eme m arrest but I did it because of my community. Have I never done enough? All the whole campaign at Ikebodo, I supported my people from grassroots. Have I never done enough? Omesia mgbe a na-eme n'ụmụ ike Saturday ọbụla eme gịnị eme ịrụ onwe ebe adịghị mma emezisie nya ma ịrụ iro usie nya mmụọ bụ Ezeikuku na-apụta nsolụsi ọrụ n'Ikebodo ebute mmanya onye ọbụla aṅụọ. Have I never done enough? Omesia mpụọ je obodo oyibo sọ n'ime ụnụ ka na-amụ m amụ enweghị ife nji mana omesia amụrụ eji ife mgbe ọrụ pandemic etiri m ego m one nwere enwe bụ unu nnike unu rie n'Ikebodo. Have I never done enough? Abụsị m ofeke n'Ikebodo. This community abụrụgo my own priority. Sometimes in life enwere ike amụ unu ise o nwere ike ọ bụrụ na onye nke izizi bụ diọkpara mana o nwere ike ọ bụ na in nature na onye nke ịtọ bụ ya bụ diọkpara in nature ọchukwu na ahọ ọhọ mmadụ na ahọ then unu wee bụrụ igwe pịaba igwe ife mbụ ndị Ikebodo. Why nji be taa bụ maka gịnị ịgwa unu because na this case has been here. Atụrụ vidio igwe na this group ọ gụrụ m akwa a na-atụ vidio igwe na group ebe a oge egburu Emeka ala ehe obi ndị ụmụ ike so n'ime ndị n'ime unknown gunmen atụrụ ha ebe a atụrụ afọ ha ebe a ka ụlọ chọ ka m kwuo okwu mgbe egburu Emeka ala ehe obi wee na-esu imi n'ụmụ ike ma ndị Akaba so n'ime ndị suru imi wee gbaa mbọ ka egbuo Menke bụ my man atụrụ ya grupu ebe a na Beneti diọkpara ọkụkọ Beneti nwa nkịta Beneti nwa busu diọkpara enweghị right ya bụ ihe ọ bụla ọma ofu nne na official dịrị eke Beneti wee kpọọ ụnụ nwa unu wee bịa bụrụ igwe na igwe na parents ya balụ mba. The worst thing I heard bụ na unu sịrị igwe zuru ohi mgbe jụọ ka ohi igwe zuru ewere asị na igwe rekaka mame gee ntị ofụma
na igwe rere ka aka mme ka o rere ka aka ihe o na igwe ji mee nke a mee nke ọzọ na be nne unu wee gbaa anya ụdọ ka aka ya na-ekwokwu ya na-abụ ego m ka ọ bụ ọ mụrụ etinye ego to my mother ka ọ na-azụ afịa ọ mụrụ etinye ego to my father ka ọ na-eri nri ego mgbagba Ezeikuku ka a na-etinye ha ji wee bụrụ mmadụ tata n'ụlọ ewere ha gbaa mbọ wee gbaa agafu tụrụ beneti nkịta eri jọgbara ọkụkọ enwuru ọbara beneti wee korukọ wee gbaa igwe ụdọ. I know why I'm saying this. Ọ ka m na-agwọ anaghị m eme ohi ụka beneti ikpe mụ na na-abụda na mmụọ maka na he have things to answer. N'umike taa dara ike dị egwu and emego obi agwụ bụ na ejafa ha bolu na-apị igwe ịtali wee na-ajụ igwe ajụjụ wee na-ajụ emego obi agwụ sisi bụ mmadụ so nke na mma gị bụ ọbụrụkwa onye akọbụ ha ọnụ dara ike dị egwu you my boy but mgbe agụla agwọ you can't talk where I'm talking even today now. Ezeikuku mma abịa ụlọ mbịazi ụlọ anya kpa 101 ị marụ na ike bodo na ọgụ anwe ka ọ bụ ngwa anwe ọgwụ ka nna akwụkwọ maka onye na-agwọ ọgwụ oru saịdị m ọgwụ ya anyụ ọkụ ha na-ejekwa ụka unu wee kaa obi wee bụrụ igwe the annoying part of it bụ na unu kpọrọ my sisters na-asatị unu 20,000 naira maka igwe unu buche dan iji nọmba m Emeka ji nọmba m unu akpọghị Ezeikuku unu akpọghọ mmụnwa na-enye obodo nri unu akpọghọ mmụnwa kwa ihe na-emeni until nueta adim aggrieved and enyere m Emeka obi agwụ and Dadike dị egwu 14 days to apologize ya mere igwe failing to do so mma etinye polisi n'ụmụ ike Emeka obi agwụ and Dadike dị egwu room police ọ bụ anyị o ebe nchọrọ ha gbazie m onye igwe zuru ohi they will prove to me onye igwe zuru ohi Bennett bụ na Bennett bụ nkịta ka ọ bụ Bennett bụ anaghị Bennett bụ nweta Bennett mbe amụ nweta Bennett ndebe ebe ọ ga-anọ ụwa agwụ because na diọkpara ọkụ ka ọ bụ onye ọbụla bụ diọkpara ya ama ha right ya wee na-eburu okwu family ebute na general village is a coward. N'ezienu Bennett ezi ọfịa buputere okwu igwe na community ọ bụrụ okwu ede n'ụmụ ume ọ dị iche ebute n'ụmụ ike mgbe a na-ezu ohi n'ụmụ ike atụbeghị onye ụmụ ike na jara platform oge ndị ụmụ ike na-agba mgba imebi kachi obi ji aka atụbeghị n'ụwa jara platform mgbe e mere egburume nke n'ụmụ ike atụbeghị ọ bụzi igwu my brother ka ụrụ gbara mbọ tọ na grupu ndị ụmụ ike ka ụrụ n'aka kọbala akọ ọma ndị mma. I know why I'm here today mbọsị na ebe a mana m bịara taa na bịkọsịrị Ezeikuku nkaligo mma gba ọ bụ na mmejọ mmụọ na-efe ya gbuo m ogwajọs ma ohu ọ mmụọ na-efe eji m ike nge ya mana ọ bụrụ na unu chọọ m okwu mmụọ na-efe chọgbu n'ofu n'ofu mana enyere m Emeka obi agwụ and Dadike dị egwu 14 days to apologize to igwe publicly or ha eruro m Abuja John efrota na nkiri nka mana ọ mụtara nwa Bennett bụ nkịta Bennett abụghị nwa Bennett bụ gịnị Bennett bụ ụmụ ọ na-amụ ọkụ n'ụlọ ọmụkwule enwere ike amụọ 10 ụfọ ya bụ diọkpara by birth mana Ezeikuku abụ ndị ọkpara gịnị by nature ọ ga-abụ mgbamgba mmanwụ anaghị azọ m azọ abụ m agba aza so na ọ bụrụ na nche Dadike dị egwu Emeka obi agwụ were 14 days nke ga-ebi on 13th of November Ikebodo you will hear from me. Igwe bụrụ onye ara ya bụrụ bie eke ụbụba na ayị ara ụbụ ha egbuli ene nzamanza na ayị ala ụbụ ha egbuli ene
why o ji wee bụrụ igwe my brother ka unu ga-eji wee bido ịgba ụdọ na-akpọsi onye ohi ka onye zuru ohi. Ọ bụrụ na ndị ụmụ ogeri chọrọ iji igwe wee bọọ ụbọ mụ na jee park on this place, mma atụ onye ọbụla n'ihu akwụkwọ o, mma etinye n'aka gọọmenti, I will expose una adị very deadly. Akwụ m Ezeikuku, abụ mmanwụ a na-apịa uche aka na abụọ. Ana m achọ okwu kparịcha m okwu ma nne ma nwa mpịala awọ mpịalụ mbala ana mpịa m isie mbalụ mpịawa tebụl ọgasịkwala apịa. Anọkọ m nwayọọ ụnụ chọọ m. Onye ọbụla aka dị na epi igwe Itali conspire against igwe have to apologize to me before 14 days. Failing to do so, mmeti onye ọbụla mmanwụ ma beneti nwa nkịta dọkọrọ ọkọ mma agwa ya abacha, because gịnị, nobody should enter that family akpọ Aziamanso family life free. Go and verify. If mo Ezeikuku ọnwụ ndị fa ọnwụ egbughọ m maka ana m agwọ ọgwụ, ana m agwụsị ọgwụ ike. A sị na ofeke mọba edibịa anaghị anwụ n'oge, so echekwara Ishi ka ijebe edibịa maka ije ebe anwa abụ ndị dibịa wee bịa ụwa. Dibịa ka mbọ ọgwụ ka nna agwọrọ ndị mmadụ, onweghị nna arụ ọgwụ ka nna agwọ. Eji m etu ọnụ maka ọmụmụ m ka nji etu ọnụ. So na ịnọla ebe a i wee tinye aka ka agba igwe ụdọ maka igwe wee ka nne wee ṅụa baa mba ego nke ọ bụ ma mmadụ enweghị ego mma m ọ ma eti mma m ego o ji eri nri ebe a nọ. So ịbazi gbara m ụgwọ na ego m mandịle gị na mma. 14 days ka m nyere onye ọbụla aka ede ịgbasara igwe fejodu. So mma first of all mma atụ ebe ihu akwụkwọ gọọmenti etiri ụnụ anya. Secondly, mma eti polisi na ụmụ ike bodo a ga-ebu onye ọbụla a na-ebu onye asịkwana m ka o si wee mee because gịnị ekwuru m ya n'oge. I greet everybody. I love you all. Ya gazie.